Lesson on Igbo verb. Topic: I want. In Igbo, it means ịchọ, ịchọ. Igbo, English. Number one sentence says, Achọrọ m ịgawa ugbu a. Achọrọ m ịgawa ugbu a. I want to go now. Ị ga-achọ ịhụ ya echi? Ị ga-achọ ịhụ ya echi? Will you want to see him tomorrow? Ọ na-achọ ọnụ ha. Ọ na-achọ ọnụ ha. Remember, ọ is a pronoun in Igbo. It represents he, she, it. Ọ bụ nnọchiaha n'Igbo. Ọ nọchiri anya he, she, it. Ọ na-achọ ọnụ ha. You can say, he is looking for their mouths, or she is looking for their mouth, or it is looking for their mouths. Anyị chọrọ ịbata. Anyị chọrọ ịbata. Anyị means we. We want to come. Unu achọrọ ịṅụ mmiri? Unu achọrọ ịṅụ mmiri? Did you all want to drink water? Unu means you. Ha a ga-achọ ite egwu? Ha a ga-achọ ite egwu? Will they want to dance? Ị chọrọ ịbata n'ime? Ị chọrọ ịbata n'ime? Do you want to come inside? Anyị chọburu ịsa ahụ. Anyị chọburu ịsa ahụ. We had wanted to bath. Ọ chọghị ịnọ n'oche. Ọ chọghị ịnọ n'oche. He or she doesn't want to sit on the chair. Ha ga-achọ iri nri. Ha ga-achọ iri nri. They will want to eat. Achọrọ m ikwu okwu. Achọrọ m ikwu okwu. I want to talk. Share our videos, subscribe to our channel, guys. Bye.